Okay, mụnwa bụ Ezeaka Ejiofor pastor. Ana m eweta date right now. Wetakwana venue dịka isi ikwu na United Primary School. Ọ bụ na nna anyị ugwu a ekpe ekpere onye ngwụrụ ọga ije. Kpee ekpere onye kpuru isi afọ ụzọ. Mma ejekwe buru Baịbụl. Gbaa ihe niile njem omenala ọkụ. Jee buru Baịbụl fee okwe Jizọs ndị ọcha ege. Onye ọbụla hụrụ ozi a tụsara m ya n'ihi na ihe ịma aka nke iji ekpere wee gwọọ ọrịa bụ nke a kpọrọ Prayer Healing Challenge n'olu bekee adapụtakwala ọzọ n'ala anyị. Ndewo gị onye ma na-ege ntị ma na-ekiri ekiri ebe ị nọ ugbu a bụ na sim.ha asịrị FM. Onye gị na ya nọkwa taa bụ 042 Solex, onye akụkọ ụwa. Ngwagere akụkọ nke anyị ji bịa taa. Otu nwanne anyị nwoke onye ụkọchukwu bụ onye kọwara onwe ya dịka Pastọ Jeremiah Nwachukwu Ugochukwu apịasuola Maazị Ezeaka Ejiofor wee sị ya na oge rula mgbe ọ ga-akwụsị ịkatọ aha Kraịst n'ihi na ike ahụ nke Kraịst ji wee rụọ ọrụ na gboo ka dịkwa wee ruo ugbu a, kama na ọ bụ nnọọ maka na ụfọdụ n'ime ha bụ ndị bụ ya bụ ike na ahụ gbachiri nkịtị bụ ihe na-enye ndị dịka Maazị Ezeaka ọnụ ịkatọ aha Kraịst na ịkparị ya n'ụzọ dị iche iche. Anyị matara nke a site n'otu ihe onyonyo nke ya bụ onye ụkọchukwu zipụtara bụ ebe a nọrọ wee gwa Maazị Ezeaka wee sị ya họpụta ụbọchị, oge na ebe ha ga-apụta ma ya kpọrọ ndị ọrịa dị iche iche nke gụnyere ndị kpụrụ isi, ndị dara ngwụrọ, ndị dara ogbi, na ya ga-eji aha Kraịst wee gwọcha ha niile ma ha nwere onwe ha. Dị ka o siri kwuo, ọ sị unu si na mpaghara dị iche iche nke ala Igbo ma ọkwanụ mpaghara dị iche iche nke obodo Naijiria kpọrọ ha bụ ndị ọrịa bịawa, na ya ga-eji aha Kraịst wee kụchacha ha niile ma ha dị ka ibe ha. Ọ gakwara n'iru wee kwe nkwa wee sị na ọ bụrụ na ya eji aha Kristi wee gwọọ ndị ọrịa niile a ga-akpọta ebe ahụ ụbọchị ahụ, na ya ga-achịkọrọ ihe niile nke ya ji eme ụkọchukwu na ihe niile nke ya ji aka ụka wufuo ma soro Ezeaka gawa omenala bụ ụzọ eziokwu. N'aka nke ọzọ, Maazị Ezeaka Ejiofor azachiela ya bụ onye ụkọchukwu ozi ahụ o ziri wee sị ya na ha ga-eme ya bụ ihe ịma aka n'ụbọchị Tuzdee bụ mkpụrụ ụbọchị nke 18 nke ọnwa Maachị a n'afọ 2025 a anyị nọ n'ime ya, ma ọ bụrụ na ọ kụwa elekere 12 nke ehihie. Ya bụ Maazị Ezeaka gakwara n'iru wee kwe nkwa sị na ọ bụrụ na onye ụkọchukwu ahụ agwọtanwuo ndị ọrịa ya ga-akpọta ụbọchị ahụ, na ya ga-achịkọrọkwa ihe niile ya ji eme ọdịnala gbaa ha ọkụ otu ya si bụ gbaa Baịbụl ọkụ ma lọchikwa azụ gaa zụrụ Baịbụl ma sowe ụzọ ya bụ onye ụkọchukwu. Ọ gwakwara onye ụkọchukwu ahụ wee sị na ọ bụrụ na ọ gwọtanwughị ndị ahụ ya ga-akpọta ụbọchị ahụ, na ya ga-abịa n'ụlọ ụka ya kpọrọ ụmụ nwaanyị 5 ndị nwere ọrịa fibroid ma gaa gwọọ ha n'izu ụka 2. Ogologo kwa dị mmanụ ka mgbede, ya mere buru oche gị kpụdobe nso ma nọrọ ala ka anyị nyụ anya na ya bụ ihe onyonyo ma nụrụ n'olu ha bụ ụmụnna ya abụọ otu ha si wee hibe ya bụ ihe ịma aka nke iji ekpere wee gwọọ ọrịa. Ya mere a sịla na Solex sị kama lere onyonyo ya, ma tupu anyị nyụ anya na ya bụ ihe onyonyo, nwanne m nwoke nwanne m nwaanyị, biko metụkwara m obere ndidi nwantịntị oge ka m chetakwara gị maka ọmarịcha akwụkwọ a nke m depụtara bụ akwụkwọ mkpọrọ Uchenna. Akwụkwọ a bụ akwụkwọ na-akọ akụkọ maka nwata nwa mgbenyi onye na-enweghị nne ma onweghị nna, mana o mechara si n'ụkọ bilie ebe ọgaranya site n'ige ntị ndụmọdụ ndị okenye. Edekwara m ya bụ akwụkwọ n'asụsụ abụọ, bụ na peji ọbụla ịsapere na ya ị ga-ahụ ebe ndere ya n'asụsụ Igbo ma hụkwanụ ebe ndere ya n'asụsụ Bekee, nke bụ na nwa gị gụwa ya n'asụsụ Igbo onwe ihe ọ na-aghọtaghị, ole anya ebe ndere ya n'asụsụ Bekee ọ ma ghọta ya. Ụzọ ihe abụọ ya bụ akwụkwọ ga-akụzikwara n'ụmụaka gị bụ nke mbụ, ịmụta otu esi agụ asụsụ Igbo, nke abụọ wee bụrụ ịma uru ọ bara ige ntị ndụmọdụ ndị okenye. Olekwana ihe ị na-eche tupu ịzụọrọ ụmụ gị ya bụ ọmarịcha akwụkwọ? Ọ bụrụ na ị chọrọ ịzụ akwụkwọ a ma ị bi n'obodo Naijiria, ya bụ akwụkwọ apụtala, ọ dịzi n'Enugu ugbu a. Ọ bụrụ na ị bi n'Enugu, ị kpọtụrụ Injinia Checks n'akara ekwentị a ị na-ahụ ebe a ka gị na ya hazie ka ị ga-esi ewere nke gị n'Enugu. Ma ọ bụrụkwa na ị bi na steeti Enugu, na mpaghara ọbụla nke ị bi n'obodo Naijiria, ọ ga-ezitenwu ya ebe ahụ. Naanị ihe ị ga-eme bụ kpọtụrụ ya bụ Injinia Checks n'akara ekwentị a ka ị nweta ya bụ akwụkwọ. Ịkwụnye ha nara ya ụgwọ unu akpa ma hazie ka ọ ga-esi ezitere gị ya bụ akwụkwọ. Ọ bụrụ na ị chọrọ ịzụ ya bụ akwụkwọ, ọ dị available on Amazon. Lee anya na ngalaba okwu ihe onyonyo a, aga m etinye Amazon link ebe ị ga-anọ wee zụọ ya bụ akwụkwọ. Ịpụkwa na Amazon, ị ga-enweta ya n'ụzọ abụọ. Enwere ya na ebook bụ soft copy nke ọ ga-abụ ịzụọ ọbata n'ekwentị nwa gị ma ọkwa na ekwentị gị ma ọ bụ tablet ahụ iji akụziri nwa gị akwụkwọ. Nwekwana ya na hard copy nke ama dịka paperback nke ọ ga-abụ ịzụọ itinye adreesị ebe ibi ewetara gị ebe ahụ ibi.
ma otu nkwa m na-ekwe gị bụ na akwụkwọ a bụ akwụkwọ ga-abụ ụmụaka gị gụchaa ha bụ ihe ga na-enye gị nsogbu wee na-asị gị Daddy, Mommy, Solex o deela akwụkwọ ọzọ. Ọ dị mma, ngwa ka anyị nye anya na ya bụ ihe onyonyo nke anyị ji maka ya wee bịa taa. Ese na Jizọs anaghị agwọ ya, na Jizọs anaghị eme onye ngwụrọ gaa ije, na Jizọs anaghị eme onye okwu okwu, ma gị na ndị niile ije ekwuru aja ana na-arụ ọrụ. Jee kpọkọta ndị niile dara ngwụrụ, ndị dara okwu, ndị gburu isi, ndị a mụrụ ha gaghị ije ka mgbe ndị ji gwa ha. Now the whole Southeast or the whole Nigeria, you have the capacity. Choose a venue. Any attack here. Agamabia, Jesus time and culture. Give me goodness. On a glory is the cause of you. Make God Make God guide the choose where you are dead. Choose where you are friend. Gather there. I will be there live. And Jesus will be there. And Holy Ghost will be on the dangerous move. And power shall meet with power. Upon the moment I'm there. Upon I'm there. Only who are there. Only who only see. Pastor, Megomena. Abuni meya wame, Arabia. Jesus said, "Never is a fool." Jesus said, "Never go." Jesus said, "Never come ije." Ma posere pastor. So we Megomena. Matthias, Ezako, Ekanawa. Choose your venue. Gather all the social media in the world, NTA, AIT, TVC News, Arise TV, and other televisions, and other social media, WhatsApp, YouTube, Instagram, Facebook, TikTok, and etc. and extra, and Snapchat. Let all of them come and see the wonderful Jesus and see Holy Spirit on the dangerous move. I am waiting for you. Respond with my call. Choose a venue. Choose the state of your choice. Gather blind people. Gather crippled. Gather deaf and dumb. And let us meet the God that answered by fire. Let him God. My name is Reverend Dr. Jeremiah Wachukwugochukwu, the senior pastor of Bible-based Miracle Assembly, number 19, Eze Street, off Mercedes Avenue, by Flyover Express, in the development area of Anambra State. I'm waiting for your response. Jesus is Lord. Can somebody shout hallelujah? Boy, una no go ni anu. O say it good, never go na mgbogbu. Okay, mwa beza for pastor. Anime with the date on 18th of March 2025, being coming Tuesday. Coming Tuesday, 18th of March 2025. Anime with the date right now. With the venue dikisi na United Primary School. Biko ma like umi Igbo niile ka unu tinye alụ. Ọ ga-amasịkwa m ka unu bụ umi Igbo niile tinye alụ. United Primary School dị very close to Mbuka Mkpọ. Just irute flyover New Pass, John the Mad ebe United. Ị ga-afụ keke na-elo odu United. So ọ na-akụ 12 o'clock nke efe. 12 na-akụ akụ. Biko onye ọ na were ọsọ were ije bịa na United Primary School. Ọ bụ na nna anyị ugwu a ekpe ekpere onye ngwụrọ gaa ije. Kpee ekpere onye kpuru isi afọ ụzọ. Mma ejekwe buru Baịbụl. Gbaa ihe niile njem omenala ọkụ jee buru Bible fe ogwe Jesus ndị ọcha again. Malụkwa na ọ dị same healing challenge me nje gba Bible ọkụ. Nwaanyị Asaba si na ọ ga-eme pastor, a prophetess nọ na Asaba si na ọ ga-eme healing challenge na ọ ga-agwọ ndị ọya. Mbute ndị ọya
kwụọrọ ya ụgwọ ihe niile o ji bịa. O wee staff ụmụnne m arụ n'ahịa nye ya fasting for 3 days erilo nri okpesi ekpere ọgwụrụ ofu onye m wee were baịbụl mgba ọkụ. Na ọ bụ na pastọ agwa onye isi gwuo onye ngwụrụ m ewerekwezi ihe m ji eme omenala agba ọkụ ma bụrụkwezie baịbụl ụwazie chi ndị ọcha bụ Jizọs. O si ede pastọ ana m ekwe gị nkwa ọ bụ na Jizọs gị eme onye ngwụrụ ọ gaa ije ma onye isi mma akpọta ọfụzọ mma abịawa chọọchị gị adị m abụzie pastọ na ya chọọchị were moto m niile m nwere na-eji ozi Kraịst tinyechi ya magafon na-etizi tete n'ụra Jizọs na-akpọ gị tete n'ụra ọ na-asịkwa gị bata n'oge eru. Na ọ bụrụ na ị bịacha chalenji a ịgwọ onye ngwụrọgwọ onye isi esowe m gị, mana ọ bụrụ na ịgwọ ha mma abịakwazi chọọchị gị ka ịkpọnye m ndị arụ adịghọ ndị nwere fibroid na chọọchị gị ka nje gwọọ ha 2 weeks ka nye gị ngwọ afafa dị mma dari nne. So Tuesday na-abịanụ 18th of March 2025 Pastor Elijah ana m echelu gị na United Primary School 12 na-akụ akụ dari nne. Ọkụ ikirichala ya bụ ihe onyonyo ụmụnne m ọ ga-adịkwa na egwu ọ ga-adị egwu onye ọbụla nọ na steeti Anambra ma ọkwa na onye ọbụla nọ n'ala Igbo ebe ọbụla ị nọ n'ala Igbo ọ bụrụ na ị ga-aganwu ebe ahụ ọ ga-adị mma ka ị gaa maka na echetakwara m nke meburu n'afọ ọ dịka afọ 2 gara aga ka afọ 3 gara aga bụ nke nwaanyị ahụ si Asaba ya bụ ihe ọ dịka mkpụrụ ụbọchị 3 ka ha nọrọ ebe ahụ o nweghị ihe ahụ n'ihe onyonyo nke si ebe ahụ wee pụta. O nwedere nwata ahụ na-adịghị akpọtara ka nwaanyị gwụọ. Nwaanyị asị nne mụrụ nwa ka eko n'aka ya bụ nwaanyị onye ụkọchukwu asị nne mụrụ nwa ya na nwa ya ga-eme ebu ọnụ bụ nke ama dịka fasting n'olu bekee. Nwata eko n'aka onye ahụ na-adịghị. Ọtụtụ ihe mere ebe ahụ ma ya bụ nwaanyị mechakwara wee were ihere laa. Ma ana m ekpe wee na-enwekwanụ nkwenye na ya bụ nwanne anyị nwoke onye ụkọchukwu ga-agwọ ha bụ ndị a ga-akpọta ụbọchị ahụ maka na ọ ihe anyị na-achọnụ. Ọ bụrụ na o nwee onye nke ya were anya apụta gosi anyị si ebe ọbụla esi kpọta otu o si wee kwuo ya si kpọta ha na ya ga-agwọ ya makwa na ya ga-agwọ ha akpọtanụ ha. Ọ bụrụ na ọ gwọ nwuo ha kedụkwana ihe a ga na-emefuru nnukwu ego n'ụlọ ọgwụ mgbe niile na a na-agwọ ọrịa ebe anyị nweziri ndị bụ nnọọ ha kwubi okwu ihe emewe. Ọ dị mma onye ọbụla ga-aganwu ebe ahụ gbalịa ka ị gaa. Ama m na ọtụtụ ihe ga-eme ebe ahụ. Gị onye na-egere akụkọ ụwa m ịmarala na etu esi eme ya deere anyị ebumnuche gị otu si hụ ya bụ ihe nke ikiriri ugbu a na ngalaba okwu. Kedu ihe ị na-eche na ọ ga-abụ mpụtara ya bụ ihe bụ the outcome? Kedu ị na-enwe nkwenye na ya bụ onye ụkọchukwu ga-agwọ ha bụ ndị ọrịa a ga-akpọta ka ị na-eche na ọ ga-agba ọsọ ka ị na-echekwa na oge eji iherela? Denyere anyị na ngalaba okwu ka anyị mara uche gị n'ihi na uche onye adịghị ya njọ. Daalụkwa gị onye na-eso ebere anyị esonye. Ekelekwa gị onye asị gị jide ka iji onye asị ya jide ka o ji ịmara na nke o ji kacha mma. Ekpere mbụ na Chineke nna ga na-anọnyere gị ọpụpụ gị na mbata gị na-etinyere gị aka n'ezi ihe niile nke ị na-eme. Gị taa bụkwanụ mbụ ị na-ahụhụ onyonyo anyị asị gị nnọọ onye gị na ya ka nọkwa bụ 042 Solex onye akụkọ ụwa n'iru akwụkwọ efere mba ụwa. Ya mere ọ bụrụ na ka m mere dị gị mma n'obi nwanne biko ọ bụ na Facebook ọ na Instagram ka na-ahụhụ onyonyo pịara m follow. Ọ bụ na YouTube ka ị na-ekiri ya bụ ihe onyonyo pịara m subscribe ya na mgbịrịgba anya n'akụkụ ka ime ike na-enweta ihe onyonyo ndị ọzọ m ga na-ewetara gị n'ọdịnihu. Igbo ndị ọma njem ọnụ, Igbo mụrụ nze m ọzọ, ekelekwa m unu wee na-asị na ọ ga na-adịrị unu niile mma ise. Ngwanụ tụsawara m ihe onyonyo a na-atụsara m ya bụ ihe onyonyo na-apịrị maka na share button ya mara gị mma ezigbo mmadụ. Udo dịrị unu. Are you looking for an interesting children's storybook? Uchenna is the perfect read. Dive into a world of mystery, adventure, and unforgettable characters. This book is so nice that you won't want to put it down. Uchenna, as written by Chibo Gomeje, offers a unique blend of what readers are calling unpardonable and brilliantly crafted. It is now selling on Amazon. Buy for your kids and watch them ask for more from the author.